na di ya na-akụ ya ihe n'obodo oyibo ka o si akụ ya na Naija. Ọ sị bụ nne na this guy ya na-agwa m maka ya na ya na-atụ ya ụjọ and na o ji ego na ndị befa na-atụ ya ụjọ. In fact, due to ego afọ o ji and na o nwee masculine ịmagolu mmadụ nwere arụ well na ya na-atụ ya na o tigidere efe ya atụbi ụjọ. Ọ sị ya jump ya sị ya how high na ada agbaghị okwu na ada asị ya okwu o. Even mgbe a gwara ndị be ha sị anya na ọnwayọ na ọ chọrọ ịkpị aja obodo oyibo na as long as na ọ ga-akpị aja obodo oyibo, ọ bụgodu na ọ chọrọ etigbu ya tigbuo onye na nsogbu adọrọ. Unu amagolu ndị be anyị ekwuru okwu obodo oyibo nwere ife ọzọ ị na-aka na-anụ. They can take anything just for you to take them there. Ọ sị bụ nne na ada alụ ọlụ na Naija. So kafe bịara obodo oyibo die continue kwe the same thing, everything like na ama njọ ọlụ okwu ọkụwili ya na-etinye ife n'obodo oyibo tisi enye na ama mpụ eze otisi enye ya nọ nwayọ na ya da ebekwa akwa na etu o si etinye ife bụ o buli egwu na bed o were ụkwụ ya na-abọ odebe nke side odebe nke side nọli ya n'elu wee were ụla ma nwere ife ọyara aka ọkụsi anya osi etu ubunyite pilo dokwesie n'isi si ya mee mkpọtụ ka mpigbuo nke nwụrụ mee mkpọtụ ka mpigbuo nke nwụrụ ya agba nkịtị. Ọsị m nne ihe a ka ha na-aya for years ọjọọ na ya ma nlụ ọlụ. So after 2 years ịmagonu ka obodo oyibo dọ nnekwu ego ji na Naijiria gbalibegonu gbalịsie wee sị ya na ọ ga-eje chọọ ife ọ ga-alụ ya wee soro ibie wee jebe akwụkwọ jesi akwụkwọ wee nweta ọlụlụba. One day die wee kụkwa ya ka o si akụ ya chefuzie na echie niile na gịnị ga-eme na a ga-enwe black hair. Ọ bụ na ọ kọrọ ihe n'akụkụ anya and that thing is ọpụta ụtụtụ ọsị welu makeup kpuchie enye ya welu makeup kpuchisie enye ọsị anya gbalụ black glass o gotelie nya nke ya nwebulu na-ekpulie ịmagonu onye ada ekpugbu glass 24/7 nwere ka ị ga-esi use nwe welu ọlụ for the whole day do comfortable abịatago and maka makeup itelad within hours ịrụrụ ọlụ iti mewere gị makeup efuru ama mmịghọta ebe nya makeup ebido disappear aba ha ga-afụlele 1 or 2 bụrụ na ụlọ ọrụ niile ka a ga-ala awụ gị kpulu glasses wee lụba ọlụ ya wee wepụ n'ịmagodo ndị friends a wee jụbịa ya gọọ n'elu gọọ n'ala mana fama ife ụmụ agbọghọbịa ndị inụnwa bụ single mother ma ndị anụbeghị ịmago ndị magolu ife very well ma ndị nugo di sef ha fụrụ abịu ndị ọcha dị very good na abịu ha ga-ajụgide gị ọ dị ka ije ịmụ nwa wee nọgide sụọ ude nwere ife ama njụ gị ahụghị ya tago is like na fa niile si etu chee ụmụ nwoke like imeghelire cham anwụrụgo ozugbo ewee na-ajụ ya n'ekwere ajụ ya n'elu ju ya n'ala n'ekwere ya alụsị ọlụ wekwelu makeup dị na akpị ya techichekwa irie na so ịmagolu nke afọ nabanasịa ọsị m nne by then ịmagolu fa ebidozie afọ break si ihe gbasalụ ji ka a na-akọ ịmagolu fa amagolu that something is wrong but since n'ekwere fa ebido kparali anya n'alụ nya na-akalịsị anya n'ụka ịmagolu bido na-agwa okwu ịmagolu cornerly as if mana ọ bụrụ ya ga na-adirect ya to ọsị na ekwukwe nya asị ha na o nwere ife na-eme ya ọsị m ndị a dị good fejegwa onye isi ha pụta ụtụtụ ọsị ya how are you ya sị ya fine I hope all is well at home ọsị ya yes all is well at home ihe ọ na-ajụkwa gị ihe a bụ isi ka a na-asa gị apụtazi ụtụtụ everybody ga-ene gị anya n'ihu how are you oh good morning father asị good morning ma ọ bụkwa na morning adọrọ mma ndị ajụkatị a ike kwụla ọtọ gwụ ya na di ya ada enyekwa aka ya mekwe gharara ma ọkụ ya ọsịbụ na ife na-ese okwu enwerekwa isi o ịma na obodo oyibo na bọs na-enwe time you must not mix your bus ma ọ bụ na ịda anya moto these girls ma na-agbasa ọrụ etu ka a ga-agbalụ ka onye ala dugaduga ka na-agba na bọs because na ya misiri bọs ya na ya ga-ejezi 30 minutes late and imisiri this bus 30 minutes bus afọ na-agwa gị ha ị ga-echekwa another 30 minutes ọ bụrụ na 15 minutes ị ga-echekwa another 15 minutes so ọ bụza na ya misie bọs na-ejego 30 minutes late already. Mgbe a na-ekwu ihe a di ya na-agba moto na ịnwa ada agba moto ya na-asị ya nya rejista anya ka a gaa driving school ka o gotelie moto ka wee na-eje ọlụ ka ọlụ ị ga-abịa ịga by 8 o'clock ị na-abata 4 o'clock ọ bụrụ na isolu bọs ị ga-abata 6 o'clock sometimes ọ na-atụkwasị 2 hours 3 hours depending on the distance ebe ị na-alụ ọlụ yọta ebe na-eje na
so mgbe di ya ga-eji nyalụ moto nata before anya ga-eji wee bata ọdụgo so worried ịghọtara na it's not like na ọ mara their schedule ọ maara nọ na ya ma miss bus nakwa ifugi ya ndị gbagonu na nwaanyị aka abụ bọsị ọbụla o tinyere ife tisi enyi ife ya ga-agba mbọ fụ na ya miss bus afọ the next day because mmadụ na-eti gị ihe o nwere ihe ị ga-eme you find your way to calm yourself down na ife ya na-eme ịgwa anyị eziokwu until one day ya wee jesi ọlụ wee nata di ya wee kụ ya kwụsị anya that nye nje nwere ọlụ the next day ọsị anyị eje n'ọlụ olukwe the other day ọsị anyị eje n'ọlụ was very bad akwefugo so ndị friends ya wee kpaba ya ya gbara excuse ya ga-enye n'fa fa wee chọrọ ya wee bịa n'ụlọ wee fụ ya wee fụ na akụrụ ya ife wee bido wee kpebalụ na ya alụ kpebalụ na ya alụ ya mara onye gwalụ di fancha niile ka nọ na-akara ụka na di ya ịbata ose etikwe o bido babala ha mbasa everybody si na bie pụọ bụlụ mbabachisi elephant ndị si oke na anyị afụgo niile eti nwunye gị ife nna anyị bie fa na ezokwe na ezo ndị epikikwa ofense o which means na nwunye gwarafa ọsị m nne ya gwarafa anything nothing na ịmagolu they will know o wee chụsị afafa wee na ọsị m na di nwa abụrụ mmadụ ịmana o tibele efe n'abalị ahụ ya wee sị mba na ọbụgodo unu ya bụ ewu because ndị asọsị gị esi gwa everything na nwoke nwere right itie ife ya wee kpee eke wee bịa wee palụ di mana ife ya mere bụ na ihe presi charges na ihe agwa ha na ya chọrọzi anya pụọ n'ụlọ o wee pụọ n'ụlọ ya na ụmụaka wee biri ọsị m this man kwarịkata na obugodo ụzọ baba mba ọ mara ka ọ dị adị like ọ mara na ụdị ihe anwa ga-eme ya nwere onye ya mmadụ gwagodi ọma nkwe na a ga-achụpụ ya n'ụlọ o ji ego wee go na-akwụkwa mortgage o hapụ this woman that is nobody mgbe fa nọ na Naija ka o bizielu na do ụlọ na-apụala omenelu asị apụọ omenala asị apụọ edezie reseni na ọda nye n'aka ọ wee pụọ ọsị m nne this man chekịta ọkpọrọ ya agbụgo ọkpọrọ ya agbede ọ kpọsigo ndị befe niile kpọọ ndị ọnkọfa niile ihe niile ma ha na Naija ọkpọsigo ha na fon ya gbaa nkịtị na-alụ ọlụ ya na-alụ until one day ụna amụ ife di ya mere this man wee chelie ya wee jebe ọlụ ọ na-agbago nọ na moto ka ọ na-alalụ because ịgbago na obodo oyibo achọ gị ọbụla ịchọtara ụlọ ọsịsọ ịlalụba na moto that is the best place to sleep as an ọdụ ojent before ịnweta ebe ị ga-anọ o wee gbu ya dọ nkịtị ya wee jebe ọlụ na ya mụọrọ etinye na windo basement si wee mee this man wee banye na basement ịma na obodo ada enwe protector ada enwe protector just ordinary glass ka a ga-etinyesi o wee banye wee chịla ụdọ wee kee onwe ya gbuo chịla ụdọ kezie n'ụkwụ ya kee n'isi ya wee kee n'aka mana na agbagolo na onye ji aka ya wee kee onwe ya bụ na o kezie na ị ga-afụ na ụdọ ya dị very loose ọ bụghị ọta ka agbụrụ m na o chetara ka ọ gịnị I don't understand wee were aka ya wee kwara ịwa wado before wee ketọpụza nke ọnụ ndị a wee bịa wee kụkọta aka onwere wee bịagala ụzọ ya dịmanụ na-eti mkpu na-etisi ike o wee gbawapụ ọnụ ụzọ wee baa ruo na basement wee fudie eketi fa wee tọgebie ndị polisi n'anya ịgbago na fabia n'ụdị ha ahụ ha ese egodugu vidio so egodugu na-asịrị gị bie so ha wee sesie nye wee tọghepụta wee dịrị ejebe steshọn wee kpọọ nwunye na fon nwunye gbalụbatasị nwunye ka ebe o jebe sị na ya jebe ekwela ọlụ o kedu mgbe iji wee pụọ ọlụ nne mgbe ya ji wee pụọ ọlụ o wee kpọọ ndị ọlụ ha si na o jebela ọlụ ọ sị m na mgbe ya na di ebi na ya na-alụ part-time mana sizi ya na di ebirozi na ya na-alụ ma part-time because na need more money ọ bụghị ịghọtago kịta ego batabala ya aka maka na before wa alụsịa achị di ọ bụghị ịghọtara na so ihe a niile so n'ihe trigalụ di o wee bịara ewee lụọ na ewee kwugidegwezi ụbọchị I don't believe in that crap I don't believe in that crap ya ka ọ gwara ya ọ chịkọta m otu osi ya how can you tell yourself ofe ihe ị kwesịrị ịgbabara ibi obodo oyibo bụrụ ebe is not like Nigeria from shop o gotela ụdọni ahụ plus street light niile ọ gafere wee lute bie wee basement ibiri nwaanyị nọ saịdị basement o ji wee ba wee kamera ọ pik were edi ya mfate chai
ike agwụrụ nwunye welite na stage nwunye ọ na-akọ krabụ amaghị ọ na-akọ wezụga nwunye ma ọ ga-ebrez charges ya sị ha ya chọrọ ibrez charges o ịghọtara na osibido ebe ahụ ka di ya nọzi wee mee ụtọ ike kwụrụ ọtọ gwu ya o wee yọbazie ya biko yọbịa yọsibi ya ekezi ya biko ya wee maka ụmụaka ya metụkwa ya aka ege ya mbekwe nne ege ya mbekwa ibi ege onye esi m na ya kwụbeli ndị nọ na Naija fazi na fa chọrọ ịnụ maka what happened in Naija nọ ife mee n'obodo ka fa chọrọ ịgba maka afili na this man amụgola akọ ọnya gbaghalị ya ọ bụrụ na ịchọ ịgbaghalị ya this is the time to forgive him because ọ mụgola aka actually mana ebe ị ga-efocus na bụ ọ bụrụ na this guy dị smart ọ bata n'ụlọ afọ again o wee nwee ife imere achụpụ gị ọ ga-agbaghalụkwa gị maka na obodo oyibo bụkwa achụpụrụ aga ife ọbụla melu n'udo na rekọd ọ bụghị ọzago na gwara ha na ịgbaghalụ gị nọ ka inye another chance efanye unu 6 months or fanye unu 1 year or 2 years but still lukwe continue being a nice wife ịghọta na continue kama si wepụzie ntị ife atọfe ihe ndị ọzọ iwezielu nwayọọ nwayọọ na-alịpụta apịghọtago o ji wee try ya ka o seti ego ọpụ ka achụpụ gị n'ụlọ ime try it again ịghọtara na o nwere ike ime again and nke ọ ga-emezi this time o nwere ike maga ekopụtanwu n'isi gị na ya because ọ magolo kịta about camera mara about everything ọ mara na some houses nweche hidden cameras ịghọtara na abịa one lady ya na di esele okwu so sesi okwu in fact ọ dị lady na-akụ die ka ọkụ gbuo mana ịmago na-etu esi treat ụmụ nwoke so o wee lụọ one day ife menu wee zụọ azụọ datin onye na-esi ihe ụlọ afọ n'ụlọ ihe melụnụ wee bịa wee mitie the man wee si ya na mgbe ya bịa ebe ya teche hidden camera sị ya ba na mana mgbe ya kwapụzila ebe a ya hapụrụ ya na ife ya ji wee hapụ ya maka na gịnị mere ya chọrọ nuwe awan itinye ebe ya bi so na ọ bụrụ na o wepụrụ the camera na ọ ka ga na-alụ ọrụ that they should check it out wee chekie nye everything melụnụ within the period afọ ha sele okwu was there of ifugo so be very careful ịgbago na nwoke na-eti gị ihe nwere mgbe ọ ga-echenji overnight it takes time and ọ bụkwa na gị nwa mee mistake ọladu ọnya bogo mana o nwere some boundaries ị ga-enye and the condition ị ga-enye ma ọ bụ na ịchọ ịgbaghalị ya nọta ebe nnaija ike gwụrụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ